Ọhanaeze ikwunibe ndị ọma nje ebe ọnụ ekele m unu. O rukwala ọzọ oge ahụ anyị ji ewetara unu akụkọ iri gbara elu bụ nke na-abịara gị site n'isi mbido TV. Gerenu akụkọ iri gbara elu taa. Akụkọ nke iri, Rotimi na Vanessa Mde na-atụ anya nwa ha nke abụọ. Nwafọ ala anyị na-eme ihe ejije ma na-agụkwa egwu bi na mba Amerịka. Aha ya bụ Rotimi Akinosho na ọmalịcha nwunye ya bụ Vanessa Mde bụkwa onye na-agụ egwu si mba Tanzania ekwupụtala na ha na-atụ anya nwa ha nke abụọ dịka ha mụrụ nwa ha nke mbụ n'abalị 28 nke ọnwa itoolu n'afọ 2021. N'okwu ya n'igwe mkparịta ụka Instagram, ọ sịrị nwa nke abụọ ọ bụ nwata nwaanyị. Rotimi na Vanessa bidoro njem ịhụnanya ha dịka ha abụọ zutere onwe ha n'emume Essence bụ nke emere na mba New Orleans ma mechaa lụọ dịka di na nwaanyị n'abalị 30 nke ọnwa Disemba n'afọ 2020 na mba Atlanta. And today is your day. You look beautiful in that dress, baby. Yeah, I fell for an angel. Only 2 words for me to say. I'ma say it to your face. I do. I'ma say it to your face. I do. I'ma say it to your face. Akụkọ nke itoolu, Anthony Joshua ekwuola na ọ chọrọ ịkwụsịtụ ịkụ ọkpọ. Nwafọ ala anyị na-akụ ọkpọ dị afọ 33 ma bụrụkwa onye nwetara mmeri ugboro abụọ dịka onye kacha ebu ibu dị arọ. Aha ya bụ Anthony Oluwafemi Olasheni Joshua bụ onye pụtara ihe n'afọ 2012 dịka o nwetara mmeri ọlaedo na asọmpi Olympics ma bụrụkwa onye na-eme nke ọma kamgbe ahụ tupu onye na-akụ ọkpọ bụ Alexander Usyk si mba Ukraine akwapụ ya n'ọgbọ n'ọnwa itoolu nke afọ 2021. Anthony Joshua ekwupụtala na ya ga-akwụsịtụ ịkụ ọkpọ ka o wee nwee ike kpakọlatatu onwe ya ọnụ. Nke ahụ bụzi na ọ gaghị akụ ọkpọ site ugbu a rute n'afọ 2023. O kwuru sị ya bụ ọgụ emeriri m tisara m ahụ ebe ọ dị ukwuu. Ọ bụ ya mere ezinụlọ m jiri nye m ndụmọdụ izute ike ka ụbụrụ nakwa ahụ kpakọọ m ọnụ. Tore me apart. I had so much riding on it. For me, the British fans, the undisputed fight, and it just really tore me apart. So from a mental capacity, like my close ones are telling me like, you should rest mentally. Yeah. Physically, I'm like down to ride. Like I'm a warrior. I like this game. I like competing, but on a mental aspect, I think people have really seen like, yo. And that's where I was. That's where I was. Obviously, Yeah, look, yeah. I know you from the boxing world, but also as a friend as well. And I was like, okay, you know what? Although you've maybe not been as active as you would like to have been in the last couple of years, every AJ fight's almost like a Super Bowl. In the shot, yeah. You can drink whatever you want. Okay, cool. The Zone mug as well, the Zone branding. This is perfect. Can I get a Zone branded mug as well? Anthony Joshua with us, the Zone HQ. It's good to see you. Good to see you too. Good to see you, AJ. Good to see you. Akụkọ nke asatọ, Sunday Igboho enwetala asambodo nkwanye ugwu PhD. Mahadum dị na mba USA akpọrọ Triune Biblical University enyela onye na-azọ maka nnwere onwe ndị Yoruba bụ Sunday Adeniyi Adeyomo onye a maara nke ọma dịka Sunday Igboho asambodo nkwanye ugwu nzere PhD. N'ikwupụta nke a n'igwe mkparịta ụka Instagram, Sunday Igboho sịrị obi dị m mma n'ihi na enwetala m asambodo nzere PhD dịka onye dibịa udo, nhazi nchekwa nakwa onye okwu banyere mmekọrịta mba na mba doro anya nke ọma. Obi dị m ụtọ n'ihi na mbọ ndị Yoruba na-agba abụghị ihe efu. Ọ bụ Sunday Igboho kwuru nke a. Ọ bụkwa onye ọkammụta Prọfesọ Adeleke Durojaye onye nwe ya bụ mahadum nyere ya asambodo ahụ. Akụkọ nke asaa, Netherlands enyela iwu imechi ụlọ ọrụ ndị uwe ojii nke ndị China nwe n'ala ha. Ị ga-echeta na ọnwa Septemba gara aga agwara m gị n'akụkọ iri gbara elu bụ nke bịara gị site n'isi mbido TV na mba China emepeela ụlọ ọrụ ndị uwe ojii ala ha na mba ndị ọzọ. Onye ji ọkwa minista okwu ndị mba ọzọ dị n'aka bụ Wokpe Hoekstra sịrị n'ihi na ndị China anataghị ike ọbụla tupu ha emepe ụlọ ọrụ ndị uwe ojii ha n'ala anyị. Anyị agwala onye nnọchite anya ha n'ala anyị ka ha mechie ya bụ ụlọ ọrụ ndị uwe ojii ngwa ngwa.
Akụkọ nke isii, Vector the Viper adịla njikere iwepụta egwu ọhụrụ nke ọ kpọrọ Teslim. Onye na-agụ egwu hip hop a maara nke ọma ma bụrụkwa onye a mụrụ n'ala anyị, aha ya bụ Ọlanwaju David Ogummefu, onye a maara nke ọma dịka Vector, ekwupụtala na ya adịla njikere iwepụta efere egwu ya nke ọ kpọrọ Teslim. Ya bụ egwu nke na-ekwu maka ndụ ya nakwa ije egwu ya kamgbe ọ malitere egwu, kpọbatara ndị na-agụ egwu aka siri ike dịka Good Girl, Nasty C, Ladipo, Sheyi Vibes wee dere gawazie. So many sleepless nights, still trying to get stuff right. I just want to stay lit, but I have to face my fights. Go FaceTime with the demons, dig deep down for the light. Religion is way too perfect. It's not right. Like how does the man of God become the God of men? Rich leader in a poor crowd. Doesn't mean I understand you better when you talk loud, but it's fine. Ginger for me, make I see it. Them of whom I calorie. How do you stay so fresh? Yeah, say your secret's Kaleji. Kids collapse with the building, but no one's responsible for the one responsible for the kids who collapse with the building. I mean, they collapse with the building, in the building, with the building, in the building, with the building, in the building, with the building. I mean, Akụkọ nke ise, onye ọkụ bọọlụ si mba South Korea ga-awa anya. Ị ga-echeta na agba nke mbụ na asọmpi ahụ ndị Tottenham na ndị Marseille gbara bụ nke eji ọkpụ goolu abụọ asatara naanị otu merie ndị otu Marseille, bụ ebe onye na-akụ n'ihu si mba Korea a na-akpọ Hyung Monson, onye na-akụrụ ndị otu Tottenham Hotspur, merụrụ ahụ bụ nke mere eji bupụ ya ebupụ n'oge ahụ. Ka ọ dị ugbu a, Hyung Min-sung ga-agabiga ihe ọwụwa anya maka ya bụ mmerụ ahụ. N'ozi ndị otu egwu bọọlụ ya zipụrụ, ha sịrị na ọ bụ eziokwu na Son ga-agabiga ihe ọwụwa anya na ndị otu ahụike ha dịkwa njikere ịhụ na ihe niile ga-aga nke ọma, mana ka ọ dị ugbu a ha amabeghị ma ọ ga-esonye na asọmpi iko mba ụwa FIFA nke na-abịa n'oge na-adịghị anya. Akụkọ nke anọ, ndị na-achọ ife ala nna ha ga-ewetarịrị asambodo ọnọdụ ahụike ha. Ọ bụ Edi Megwa kwuru nke a. Onye na-ahụ maka mgbasa ozi ndị na-efe ala nna anyị bụ National Youth Service Corps, aha ya bụ Edi Megwa, ekwupụtala na onye ọbụla na-akwado ife ala nna ya ga-ewetarịrị asambodo nke na-egosi otu ọnọdụ ahụike ya siri dị n'eziokwu. Ọ ga-anatakwa ya bụ asambodo site n'ụlọ ọgwụ maara nke ha riri, na-abụghị site n'aka ụlọ ọgwụ ndị adịgboroja. Ya bụ asambodo ga-eme ka ha mata n'eziokwu ọnọdụ ahụike nke ndị na-efe ala nna anyị, ma nwekwa ike ịchọpụta ndị ahụ na-eji ọnọdụ ahụike ha na-atụ asị. Akụkọ nke atọ, Dubai akụpụrụla ala Nigeria aka maka otuto ha banyere nka na ụzụ. Ndị otu akpọrọ the Dubai World Trade Center DWTC n'aha ịchafụ oyibo bụ ndị na-eleba anya banyere otito azụmahịa nakwa nka na ụzụ ekelela ngalaba azụmahịa nka na ụzụ nke ala Nigeria ka ha si wee na-abawanye. Ha mere ka amata nke a n'ọgbakọ nke ndị NITAD hibere, bụ nke ha lebara anya n'isiokwu na-asị Driving Growth and Unlocking Innovation Through Regulations for a Sustainable Digital Economy. Ha kwuru na kamgbe afọ 3 gara aga na ala Nigeria na-eme nke ọma n'ihe gbasara nka na ụzụ. Ha gakwara n'ihu igosipụta nkwado ha iji hụ na ala Nigeria gara n'ihu na-eme nke ọma. Akụkọ nke abụọ, AY enwetala ihe nrita 12 n'ihe ngosi Toronto Film Festival. Ọ bụ ihe oke ọṅụ ịhụta na ngalaba egwuregwu, egwu nakwa ihe onyonyo ala anyị ka na-agakwa n'ihu na-eme ka ọnụ ọchị waa anyị n'ọnụ. Nke a pụtara ihe ọzọ dịka onye na-eme ndị mmadụ ihe ọchị ma na-emekwa ihe ejije aha ya bụ Ayomaku, onye ejikwa AY mara, nwetara ọkpụrụkpụ ihe nrite dị 12 n'ihe emume ngosi ihe onyonyo akpọrọ Toronto International Film Festival n'ihi ihe onyonyo o mepụtara nke akpọrọ Almajiri. AY gosipụtara obi aṅụrị ya banyere ya bụ ihe nrita. N'okwu ya, ọ sịrị na ya gbara mbọ imepụta ihe ejije dịtụ iche na nke ọ na-eme n'oge gara aga, na o sonyerela ndị na-ekwuchitere ndị ụwa na-atụ n'ọnụ ịhụta na obodo agaghị emegide ha. Almajiri bụ ejije na-egosipụta ntaramahụhụ ụfọdụ ụmụaka ndị si mpaghara ugwu ala anyị na-agabiga, nakwa akụkọ banyere ụmụaka ndị eji atụ mgbere.
Akụkọ nke mbụ, Tems, Burna Boy nakwa Fireboy DML esonyerela Guputa egwu ejije Black Panther Wakanda Forever site n'ozi ha zipụrụ n'igwe mkparịtaụka Twitter. Ekwupụtala aha ndị so Guputa egwu na-agba nke na-esota ihe ejije Black Panther bụ nke a ga-ewepụta na ụbọchị Fraịde abalị 4 nke ọnwa 11 anyị nọ n'ime ya. Ya bụ egwu dị 19 bụ nke ndị ọgụ egwu ala anyị sokwa wee gụpụta. Ha gụnyere Fireboy DML, Burna Boy, Tobenwe Igwe, Tems nakwa Rihanna, No The Product, E40 dere gawazie. Only the most broken people can be great leaders. His people did not call him general or king. They called him Kukulkan, the feather serpent god. Killing him will risk eternal war. He's coming for the surface world. Ọhaneze ikwunibe ndị ọma njem ọnụ nwanza agbala ọbara ka ike ya ha ya bụ na ọ bụ ebe a ka anyị ga-achịsa ọwa n'akụkọ iri gbara elu bụ nke na-abịara gị site n'isi mbido TV. Aka m bụkwa nwa unu onye unu hụrụ n'anya Maazị Stanley Chizaram Ikije. Ewe m na-asị gị imeela maka ige ntị. Ndewo.